dịka ụwa niile na-emerebe mmemme International Day Against Drug Abuse and Illicit Trafficking, ya bụ ịkwụsị ọgwụ ike na ịkwụsị ịtụ mgbele mmadụ. Ndị okwu ha na-adagbowa ma ekwugo ka etinye ego n'ihe gbasatara igbochi ọgwụ ike na ụdị pụrụ nnukwu iche. Isiokwu na ya bụ mmemme bụ ihe dị iche adịgo ka anyị tinye n'ihe gbasatara mgbochi. Emmanuel Okonkwo pụtara anyị akụkọ a. Nyere ihe mmemme nke afọ a, onye ji ọkwa staff officer in charge of drug demand reduction and training n'ụlọ ọrụ NDLEA Anambra State Command bụ Madam Priscilla Onyema kpọrọ n'oku ka ndị mmadụ na gọọmenti jikọọ aka ọnụ na nya bụ agha na-ebu imegide ịṅụ ọgwụ ike na ịtụ mgbeli n'etiti ndị ntorobịa iji wee mee ka obodo a bụrụ ihe ga-adị mma ma bụrụ eji amatụ. N'aka nke ya, onye ji ọkwa staff officer in charge of administration na ya bụ ụlọ ọrụ NDLEA Anambra State Command bụ Maazị Kenneth Anọsike nọrọ oge ọ na-ekwupụta na ihe soche akpata ịṅụ ọgwụ ike na ịtụ mgbeli n'etiti ụmụ ntorobịa bụ enweghị aka ọrụ, kpọkwue ndị ọnụ na-elu n'okwu ọkachasị gọọmenti nakwazi ndị nwere akụ na ụba ka ha bụ ndị ga-agbata ndị ntorobịa ọsọ enyemaka site n'iwere ihe ha nwere nyere ha aka ma mee ka ha nwee ihe ha na-alụ iji wee baara onwe ha uru. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.